1934 na Evabari Enugu ndị na-egwu kol ụmụnne anyị bụ ndị na-egwu kol ndị ọcha were bịa ndị anụ wee protest na ego a na-akwụ ha anaghị ezuru ha ịmata garị dịka etu ndị Labour kịta si were agba strike here and there na ha enwezighị ihe ha na-eji ana ịkwụọ 30,000 naira minimum wage ọ naghị amata ihe ọ gotenwu penta garị etu a ka ụmụnne anyị bụ ndị na-egwu kol na Evabari Enugu si wee gbaa strike protest na ụgwọ ọnwa a na-akwụ ha na o nwezi ihe ọ na-egotere ha ha were ndị ọcha were sị ha o anyị ekwena na-eji etiri ụlọ ego n'itiziri ha ego ahụ asị ha bidokwa ọrụ ha bido ọrụ ewere gbọwuo ha ncha niile ewere egbe gbọwuo ha ncha niile ebuo ha mgbe ahụ ọ ndị ọcha nọ n'ụka ọha ji ihe niile akpọ ndị Katọlik ha sịchara chetara aka ha na ọkpa ha adịghị ya na ha eji ha enyi ndị anụmanụ ma ọkwa ha akpọ ndị Methodist ha wụchanye elu akpọ ndị Anglican ha sị efe na ofete ha den ụmụnne anyị bụ ndị nọ na gọọmenti ma ihe a na-eme somebody like Nnamdi Azikiwe Akanibian Michael ọkpara ha na ndị ọzọ ga wee gbakọ ọrụ si n'ihe anụnwa bụ ụmụnne anyị na o nwere etu anyị si were eme na ụmụnne anyị nwụọ na anyị nwere chi ọ pụtara na Afrịka enweghị chi ha wee burukọrọ ụmụnne anyị anụnwa jee na Aba nye ha anọ ebe a nye ha burial right ruru ha kpa ha etu ndị Igbo si akwa mmadụ ebe ahụ ka esi wee nwee ụka ọdịnala akpọghị Africanism ndị ọcha ekweghị erejista ya akpọghị National Church ha rejista ya ebe ahụ ka esi mee for ndị a agbanwekwazi afa wee banye Godian religion ebe ahụ ka esi nwee Godian religion wee na-agbasa onwe ihe Godian religion anyị adịghị efe arụsị. I was born and brought up as a Catholic ndụ 59 years ihe nje Catholic 50 years so na mejezubeghị Godian emebeghị m omenala up to 10 years yes but na afụrụ nke bụ eziokwu ebe ahụ afụrụ m ihe bụ eziokwu kwụ ọtọ kasị ga ụka pole eletrik ebe ahụ why because Chineke si anyị esekpuru na ihe akpụrụ akpụ ma ọ bụ ihe esere ese mana anyị nwa bụ ndị na-eje ụka na-esekpuru ihe akpụrụ akpụ na nke esere ese m were isi Chineke kere ya do etu ọdụ ntụọ ndị ichie asị na arụsị ka nta mana ha je gwọkọ simenti na ihe na-egbu anyị penti asị na nke a maọbụ nke ọzọ ejeghị m akpọ afa maka mkpọ afa ọ bụrụ na o nwere ndị na achọghị m ikritisize ndị ọbụla mana ọ na Godian religion ka m jere wee fụ dat na onwe ihe dịka statu maọbụ imeji ha na worship no onweghị ịchọ go and verify enwe ebe enwe Godian religion dị ebe ahụ ijeru ebe ahụ mmadụ na onwe statu maọbụ imeji maọbụ symbol ha na-ekpere no onweghị ha na-efe Chineke na okwukwe ndụ Godian religion ha kwere na enweghị ike ife Chineke nna site na ihe akpụrụ akpụ maọbụ ihe esere ese ọ ya bụ okwukwe ndụ Godian religion na ha na-efe Chineke ihu na ihu etu ọdụ